This is the breaking of Kola-nut in Igbo culture and tradition. This is my eldest father. So this one okay. Na ọjị ya nji n'aka n'oge awada ugbu a ngị nwakere ọjị ịta n'ogbe anyị nwe ata ya na awadie ya awa nna biko anyị nọ n'oge awada ugbu a na-asị ana m akpọku ndị nsọ nọ n'eluigwe na-akpọku ndị nsọ nke nọ n'ụwa. This is my ancestral home. Senti nke a yọrọ anyị ayọ, senti nke a yọrọ anyị ayọ, senti nke a yọrọ anyị ayọ. Ana m akpọku aja igwe na-akpọku ifike na-akpọ ụmụdị wee bata na ụmụ ọbajiri na-akpọku ụmụ ọbajiri wee bata na mbara bụ ife egbune ka anyị nọ na-akpọ ife egbune mụtara agụrụ efo bee na agụrụ efo wee mụta ndị nke mụta ndị ka mụta na ndị nke dị n'agụ nna n'oge awada ugbu a na ụmụaka iwe edowe na mbara ebe a nna biko ekwere ka ife ọbụla machi udo ha ka ha dị ka ibe ha kama ha ya ha dị ka ibe ha ka ha ka ibe ha ụmụaka niile nọ mbara ebe a kama ha ya ha dị ka ibe ha ka ha ka ibe ha ihe akụ ihe enwe nke megharị aka etu a nna biko ji aka ha gbubie ụdọ ya daa ka ọ na-afụ ya anya ka nna n'oge awada ugbu a abụghị agọwacha ụmụ na-esi ji akpọkọta asị akpọkọta mkpụrụ ode akpọra gị ozubeghị na-eji akpọ gị nna biko agbaratara m Fabian rụkọtara anyị nwanọdụ keta ebe a ọ nọ na Fabian were kwuo jeta na nwanne ha nwoke bata na anyị nọrụ Edwin nke bụ onye isi na mbara nke anyị ana m akpọ gị mbe na were ọjị taa etufati were ọjị taa eleyasị were ọjị taa ndị niile anọghị ya nụ bikọs n'ọnụ bụ onye ndị senti ha na-ekwu senti nke a senti veteran senti juaken senti ndị ọbụghị Ugochukwu Edwin Sunday then mbụ kedu aha oyibo ga-adị Emmanuel Emmanuel that means Chukwu nọnyere anyị ọ bụ ya onye nke nwajiri aka ba Jizọs Chukwu nọnyere anyị nna na ya bịa were mbụ anyị na-awa ọjị n'omenala Igbo. We are breaking Kola-nut in the Igbo culture. Ọ ife kwesịrị a na-eme in every morning in any family. Biko na-ene ọjị ana n'oge awada ugbu a na-ene ọjị na mmanya ife na-agwa ụlọ n'ahụ anyị nọ kịta bụ 2023 ana m n'anya na ife ga-abata ebe a na ihe a ga-eme na mbara ebe a onye a gwara ya kwe onye asị fụata ya fụata onye ọbụla pụa inezi n'anya ka ijene n'anya nke onye ọdụ ma wee netu na ibe ihe emewo chụtawa webatara ebe a mkpachakọ oju imere ka ivulite nne mgbodo onye evulite nne mgbodo isi nkwa nne mgbodo nna Chineke ana m asị na m achọghị ya nyebefe ya nwayọọ etu ahụ isi enyefe bifo chi ya na-eji akpajuo akpa evuru akpa nata ihe ndị nke a na ndị fọrọ ka nna ayọ kwe na ị ga-eme karịa ka anyị yọrọ n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya mee ise kwa mbọsị wana ka ịma ihe ọjị gbara wa ka ịma ihe ọjị gbara eji m fon biko ka mvado n'aka ka ịma ife ọjị gbara dịka omenala Igbo si wee dị. You know that I always teach about family and business. That's where I specialize in. Okay. Aja na ụbọchị na dị n'igwe nke kwataka ya na ya dịkarị ya nọ n'ebe bere ugobere nke dị ibi ebere nke ya na-ada nkirikiri ka a na-ekiri ode eji edo na ozi ikirikiri ka a na-agba ukwu ose anaghị arị ukwu ose elu ndị mbara be nna mbọ ikirikiri ka unu je na-agba ha ikirikiri ka unu je na-agba ndị mbara ebe a ụnụ gbacha ha nafe aka ụnụ The Kola-nut is very good. 3 face up
Then 2 first down. Ọ karịrị ihe a ihe ọma karịrị na mbaraba ahụ. Ma ndị ruo n'ogo nnu dị ma ndị erughị ogo nnu dị. Si na ayọ ha ayọ ma sị bịa nọkọrọ ha. Ndị na-achị nwaanyị biko webata onye ji edowe anyị ahụ. Webatara anyị onye ji edowe anyị ahụ. Maka na nwaanyị dowe nwoke ahụ. Nwoke anọ. We are still in the prayer of breaking Kola-nut, Igbo tradition. That is high for Igbo culture and tradition. Thank you for watching me. Remember that I am still Maazi-UC. Follow me on my page. Like me and comment on comment section. I will come back again. Thank you and God bless you. If you need my number, you can see on my WhatsApp number. Contact me on the WhatsApp number. You will get me. You will get me on my WhatsApp number for more information you need to know. Thank you and God bless you all. Do you remember that this is my ancestral home? This is my ancestral home. Thank you.